It will not work. I'll leave it here. Please don't take the vaccine. Father, please don't take the vaccine. Please don't believe it. He told me I don't believe in scientists. I said, who made you Again. N'ụbọchị taa anyị na-eme mmemme ukwu nke oriri na ahụ na ọbara Jesu Kristi kasị nsọ, Corpus Kristi, Body and Blood of Christ. Na Jamisa, anyị na-ekpe ekpere n'isi William, Amanda na Osita Ibekwe ndị na-eme mmemme ọmụmụ ha, na-ekpe ekpere maka ezumike mkpụrụ obi Lady Helen Abonye na Virginia Ehieze, na-ayọ ka Chukwu nara ha na ndokwa maka sie ezinụlọ ha na ọnwụ ndị ya bịara n'ezinụlọ ha ka o chekwawa ha. Anyị na-ekpe ekpere maka anyị onwe anyị n'otu n'otu maka ihe ndị anyị bụ n'uche, ka Chukwu onye nwere obiọma nke inye anyị onwe ya na Yukarịstị anyị ngọzi, ọ na-amanyere anyị na mkpa anyị dị iche iche site na Kristi onye nwe anyị. Anyị na-ekpe ekpere maka mkpụrụ obi ndị nna pọgatori, ka Chukwu nna ka ọ sachaa ha ma nabata ha n'otu nke Alaeze. Iji kwado onwe anyị nke ọma maka mmemme nke Yukarịstị nke a, ka anyị nyochaa na akọ na uche anyị ma mee ebere maka njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile, emeela nke ukwuu karịa echiche na okwu na omume na site n'ịma mkpa ezinụlọ kwesịrị na ntị, site na mmehie, site na mmehie, site na mmehie nke kasị ukwuu. Ya ka m ji arịọ Maria dị gọziri eju n'ọkụ na ndịkọ ọma ya n'ịsọ niile na otu omume ụmụ ya ọbụla nkwụsị ụwa Chukwu anya. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe.
Onye nwe anyị, ọ bụ gị hapụrụ anyị emume ncheta ọmụmụ gị ihe ọmụma ahụ nke a dị ịtụnanya. Biko mee ka anyị na-esepụrụ ihe omimi dị nsọ nke ahụ na ọbara gị n'ụzọ anyị ga-esi hụ uru nke nzọpụta gị n'ime onwe anyị. Gị bụ onye ya na nna na mmụọ nsọ dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Ihe ọgụgụ nke mbụ ewetara n'akwụkwọ Ọpụpụ. Mgbe Mozis bịakwutere ndị mmadụ ahụ, ọ kọrọ ha ihe osebe ụwa kwuru, kọwakwara ha atụmatụ ya. Ha niile jiri otu olu zaa, anyị ga-emezu ihe niile Onyenwe anyị gwara anyị. Mgbe o bilitere n'ụzọ ụtụtụ, ọ bịara ruo ebe nchụàjà
n'ala ugwu ahụ, bịakwa wuo ogidi nkume 12 maka ọnụmara 12 nke Izrel. Mgbe o zipụchara ụfọdụ ụmụ okorobịa Izrel ka ha chụọrọ Onyenwe anyị àjà nsure ọkụ, bịakwa were ụmụ oke ehi chụọrọ Onyenwe anyị àjà udo. Mozis were ọbara ahụ lee ya ụzọ abụọ, tinye ya n'ọbasara efere. O were otu ụzọ wụọ n'ebe nchụaja ahụ. O were akwụkwọ ọgbụgba ndụ ahụ gụsiere ha ndị mmadụ ike, sị ha niile wee zaa, anyị anụla, anyị ga-emezukwa ihe niile iwu na ụkpụrụ Chineke kwuru. Mgbe ahụ ka o were ọbara ahụ fee ndị mmadụ, sị, ihe a bụ ọbara ọgbụgba ndụ ahụ unu na Onyenwe anyị gwara n'usoro okwu niile ndị ọ gwara unu. Okwu nke Osebụl. Oziọma na Aịzaya, abụ ọma na Aịzaya. Ihe anyị ga-aza: aga m eburu iko nzọpụta wee kpọrọ aha Onyenwe anyị, wee kpọkuo aha Onyenwe anyị. Ka nzọ ya ọzọ: aga m eburu iko nzọpụta wee kpọkuo aha Onyenwe anyị. Aga m eburu iko nzọpụta wee kpọkuo aha Onyenwe anyị. Aga m eburu iko nzọpụta wee kpọkuo aha dị elu. Aga m eburu iko nzọpụta wee kpọkuo aha dị elu. Kedu ihe m ga-emere dị nwenụ maka ihe niile ọ na-emere m? Aga m eburu iko nzọpụta wee kpọkuo aha dị nwenụ. Azịza: aga m eburu iko nzọpụta wee kpọkuo aha dị elu. Ọnwụ ndị kwere na Chukwu bụ ihe dara oke ọnụ n'ebe Onyenwe anyị nọ. Onyenwe anyị abụ nwaodibo gị, bụrụkwa nwaodibo nwaanyị gị. Ịtọhapụla m n'agbụ. Azịza: aga m eburu iko nzọpụta wee kpọkuo aha dị elu. Aga m achịnyere gị àjà ekele, bịakwa kpọkuo aha gị Onyenwe anyị. Aga m emezu nkwa m kwere Onyenwe anyị, n'ihi na n'ihe ndị niile ọ na-emere m. Azịza: aga m eburu iko nzọpụta wee kpọkuo aha dị elu. Aga m eburu iko nzọpụta wee kpọkuo aha dị elu. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ndị Igbo. Ma Kristi n'onwe ya abịara dịka onye isi nchụaja, nke ọnọdụ ngọzi niile ahụ bịara abịa ugbu a. Ụlọ ikwu nke ọ na-agba n'ụkọ n'ime ya bukarịrị ibu, zukwuo oke karịa nke a hụrụ na mgbe mbụ. Ụlọ ikwu nke ugbu a abụghị nke eji aka eme. O soghịkwa n'ihe ekere eke dị n'ụwa nke a. Ọ bụ naanị otu mgbe ka Kristi gafere ụlọ ikwu nke agba ọhụrụ wee banye n'ebe nsọ nke kachasị dị nsọ.
o jighị ọbara ewu na nke ụmụ ehi banye aja ịchụ aja ahụ, kama o jiri ọbara ya onwe ya banye wee wetara anyị nzọpụta ebighị ebi. N'ihi na ọ bụrụ na ọbara ewu na nke ehi na ntụ nwunye ehi efesara ụmụ Izrel na agba ochie na-eme ka ndị merụrụ onwe ha n'elu ahụ dịkwa ọcha ọzọ, ọ pụtara n'eziokwu na ọbara Kristi na-enweghị ntụpọ ga-asachapụ omume niile nwụrụ anwụ na akọ na uche anyị, ka anyị wee fee Chineke dị ndụ, ebe Kristi bụ onye sitere na mmụọ ahụ dị ebighị ebi were onwe ya chee n'ihu Chineke dịka aja zuru oke. N'ihi nke a ka Kristi jiri bụrụ onye ogbugbo nke ọgbụgba ndụ ọhụrụ ahụ, nke ndị niile Chineke kpọrọ wee keta ngọzi ebighị ebi n'ime ahụ Chineke, nke ekwere anyị na nke kwere omume, n'ihi na otu onye nwụrụ ịgbapụta ndị mmadụ na mmehie niile ha mehiere n'oge ọgbụgba ndụ nke mbụ. Okwu nke Osebụl. Zion toro gị nzọpụta gị, tonu eze na nye ntatoro, wee nukwe bụba na bụ. Tonu ya Nos
onye nwe anyị kwuru sị, abụ m achịcha dị ndụ nke si n'eluigwe gbadata. Onye ọbụla riri achịcha nke a ga-adị ndụ ebighị ebi. Haleluya. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'ozi dị asọ nke Maka dere. N'ụbọchị mbụ nke oriri achịcha ekweghị eko, mgbe ndị nchụaja na-egbu nwa atụrụ ngabiga ahụ eji achụ aja, ụmụazụ Jesu wee jụọ ya sị, olee ebe ị chọrọ ka anyị jee doziere gị ka ị wee rie oriri ngabiga? Ya mere Jesu wee zipụ ụmụazụ ya abụọ sị ha, banyenụ n'obodo Jerusalem, otu nwoke bụ ite mmiri ga-ezute unu, sonụ ya. Ụlọ ọbụla ọ banyere n'ime ya sịnụ nna m ụlọ. Onye nkụzi si, olee ebe ụlọ gị a edebere m dị, ebe mụ na ụmụazụ m ga-anọ rie oriri ngabiga? Ọ ga-egosi unu ime ụlọ ukwu dị n'ụlọ elu akwadebere, doziere na ihe oriri ebe ahụ. Ụmụazụ ya abụọ ahụ wee pụọ banye n'obodo ukwu ahụ wee hụ ihe niile dịka Jesu gwara ha. Ha wee dozie oriri ngabiga. Mgbe ha nọ na-eri ihe, Jesu wee nara ogbe achịcha, gọzie ya, nyakwa ya nye ụmụazụ ya sị ha, naranụ, nke a bụ ahụ m. O wee narakwa iko, kelee Chineke, wee nye ụmụazụ ya. Ha wee si n'iko ahụ ṅụrụ. Jesu wee sị ha, nke a bụ ọbara m, nke Chineke ji mesie ọgbụgba ndụ ọhụrụ ike, nke a na-agwụsị n'ihi ọtụtụ mmadụ. N'ebu na eziokwu, agaghị m aṅụkwa mmanya sitere na mkpụrụ osisi vaịn ọzọ ruo ụbọchị ahụ m ga-aṅụ ya ọhụrụ n'alaeze Chineke. Mgbe Jesu na ụmụazụ ya gosiri abụ otito, ha wee pụọ jee ugwu Oliv. Oziọma onye anyị. Praise the Lord. Praise the living God. Ya na ụbọchị taa anyị na-eme what we call Corpus Kristi. Corpus Kristi is only Latin, meaning body of Christ. Eche m oge anyị dị obere, ụmụnna anyị, ụfọdụ ha sị anyị eme Pọpọ Kristi n'ụbọchị taa. Pọpọ Kristi. Corpus Christi, the body of Christ. And when we talk about the body of Christ, there are two senses to that. The church is the body of Christ. Then the Eucharist is the body of Christ. And it is the Eucharist that brings together the church, the body of Christ. Amen? Oh, Ijikosiani, the central position of the Eucharist in our liturgical worship. Oto si di oke mkpa inye Eucharistia dị ngozi ugwu na nzukọ. Because Lumen Gentium
which is one of the Vatican II documents. Also, it is in this that we realize the fullness of who we are. Christ our pastor. Now, one of the dogmatic teachings of the church, just like the Trinity I met last Sunday, they are not dogmatic because we cannot explain them. They are dogmatic because of their importance for any person who really believes in Jesus. Unless my brother Jesus Kristi, then, may you Catholic or you are Catholic, you should believe in the Eucharist. Amen? Why do we have to maintain that position? Because if you believe in Jesus, then you also believe that his word is yes and amen. Because he has said, I am the way, the truth, and the life. If Jesus is the way, the truth, and the life, that means that no lie can come from him. Whatever proceeds from his mouth is the truth. And that's why whatever he says must be accepted by any person who says, I am a Christian. From the first reading to the second reading, and in fact the second reading was only referring to what happened in the first reading. Now, first reading, Moses kpọkọtara Israel iji gbaa ndụ ha na Chineke egbuo anụmanụ were ọbara ya mee gịnị fesa ha. Agbansi ha wụ ọbara nke ọgbụgba ndụ na Chineke. In the second reading from the letter to the Hebrews, and in fact, if you are reading the letter to the Hebrews, there is something to bear in mind. The letter to the Hebrews is about priesthood. And a central idea in the letter to the Hebrews is a comparison between the Old Testament priesthood and the New Testament priesthood. And the fact that the New Testament priesthood is superior to the Old Testament priesthood. Ndị mere njọ in the Old Testament, how much more will the blood of Jesus Christ save us and cleanse us from our sins? Ya bụ na ọbara Jesu Kristi nke o nyere anyị in the Eucharist is so superior to the blood of animals in the Old Testament. Because while in the Old Testament they used real animals, in the New Testament, Jesus Christ presented himself as the Lamb of God, the Lamb of God, Lamb without blemish. Christ went to me out, right from the incarnation. He brought himself so low, he humbled himself to take the form of a servant. But in the Eucharist, he did not only take himself as a servant, John the Baptist had already pointed that out in the river Jordan. Behold the Lamb of God. Behold him who takes away the sins of the world. John the Baptist pointed him out. Do they really believe in the Eucharist? When we come to church, what have we come to do? We follow our church because as an going to church. But I'm trying to see that what we call Mass is an encounter. Amen? It is an encounter with God and the saints. The letter to the Hebrews says, what you have come to is Mount Zion, the city of the living God, the heavenly Jerusalem, where millions of angels gather together for a festival. You have come to God himself, who is the supreme judge, whose blood pleads more insistently than that of Abel. Amen? And the letter to the Hebrews, as Ọbara na altar, Ọbara Jesu Kristi gbara n'elu obe pleads more insistently than the blood of Abel in the book of Genesis, the first blood to be shed. Yeah, my to
to the celebration of the Eucharist, there is a particular disposition we should be having. Enwere ụdị anyị ga-eji kwado maka Eucharistia dị ngozi. Eucharistia dị ngozi abụghị na asị gị gaa church, gaa church. In the church, if it doesn't pass through you, you have not come to Mass. Okay, in a seminary, and I say you could go through the seminary without the seminary passing through you. And I'm no matter seminary didn't pass through them. They just passed through the seminary, but the seminary never passed through them because you couldn't model their behavior. In the same way, you could go through the Mass, you could come to the Mass every day of your life without really attending Mass. Because you have not come there with the correct disposition. You have not come there with the correct understanding. When you receive communion in your hands or on your tongue, what do you think you are receiving? There was this woman, okay, missing communion. And got late, last rather, during communion. And what was her? Yaga, she will go there and maybe she'll be the last person, and then she will receive the consecrated bread, and then she'll finish whatever was in the chalice. And then she'll go back to her seat, boasting, I finished all the wine. I finished all the wine. When I heard that, I said, woman, you're not drinking wine when you come to church. If you want to drink wine, you know where the bar is. And that's where you drink wine. Or go to your home and enjoy your wine. When you come to the Eucharist, you are drinking the blood of Jesus Christ, and not just wine. It is only when we can make that connection that every celebration of the Mass makes serious meaning to us. As in the law an encounter, in what na church no redemption anywhere no one corita chukuna mando akuroto ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa na-emekọrịta ihe ọma ụrụ otu n'ime mmụọ ọrụ ebube ọrụ ịtụnanya ya bụ ihe omimi Chineke bụ amamihe n'onwe ya ịhụnanya ga-ebukakwa ụmụ mmadụ kelee Chukwu na ekele dịrị gị Chukwu. Amen. N'oriri dị nsọ eluigwe n'ụwa na-eme gịnị na-emekọrịta. Chukwu na mmadụ abụrụ otu, ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa emekọrịta bie ọma bụrụ otu n'ime mmụọ. Ya sị na ọ bụ ọrụ ebube. I think that was peace vow in him. Bụrụ otu n'ime mmụọ ọrụ ebube. So onye bụ ihe anyị na-eme, anyị bata anyị na ihe mmụọ, onye a na-achụrụ aja n'onwe ya ogene oke mmụọ. And you can prepare before you can encounter him. If you are on the surface, when you hear in the book of Genesis, chapter 24, Exodus rather, Moses, now the elders are going with the commandment. How about I see the elders making hammer at the foot of the mountain. Had the only three that went up there. Moses, Sadiku, and some other person. How not there before the God of Israel? The Bible says they beheld the God of Israel. They saw him, they ate and drank. They saw the Lord face to face. So, getting married, even though these people were prepared, they were not able to go up there. That means when we worship, some people are worshiping at the foot of the mountain, while others are on the top of the mountain. It's level of preparation. For you to be able to encounter Jesus in the Eucharist, you must be well prepared. And that's the only way that when you come to any Mass, it doesn't matter morning Mass, weekday Mass, or Sunday Mass, every Mass is the Mass. Because in every Mass, a serious miracle is happening there. The highest miracle given to the world is the Eucharist. Do you mind the fact that, or do you think about this, that before the end of the Mass,
anyị ga-eburu Jesu n'aka anyị ya banye n'ime anyị. And if we have this kind of encounter, why do we remain the same after each celebration? I mean, this is the same Jesus who went about doing good, raising the dead, casting out demons. If you believe he is in you, he will minister to you. Amen? Sometime in the year 2000, I was reading a book on the power of the sacraments. And this thing was something that happened somewhere in Europe. And it talks about a man who was having cancer stage 4. He was preparing to die. But he believed so much in the Eucharist that he was reading his Bible every day. And he was having an encounter with the Word. Jesus Kristi, if you are the same person that went about doing good, the same person that I have received in the Eucharist, I know you are unchanging. Because you are the same today as we were yesterday and as you will be forever. It was during the something like the beginning of the month, again the first Friday and first Saturday, and he did a novena leading to that weekend. Yes, today, now the first Saturday mass, kaya genwen kachuku geprove ria neau chupia. This month, because Odiala so weak from the sickness in your marrow, you move very early while he trekked to the church because he was moving slowly, because he wanted to get the first row in the church. Before the mass, during the communion, he moved. I'm coming to see you. You are my doctor. You are my savior. And this thing really happened because it was documented by the priest who wrote that book. His parishioner gave that testimony while he was writing that book, and he documented it. So this man moved Gawa Ganarori. Yes, now we are not a large chair. Or the Calvary, he knew something happened. The pains he was experiencing, they disappeared. He knew that Jesus touched him. And this man, Agano, before. Already. After he jumped up from his chair and he went home, he gave a testimony of the healing he received. There is a difference between those worshiping at the foot of the mountain and those who are on the top of the mountain. Amen? Amen. And we should be always preparing ourselves to be on the top of the mountain. And if you don't believe that this is the body of Christ and his blood, you believe because he himself has said it. This is my body, this is my blood. Okay, you're very catechism. I'll try and see getting the Eucharist because the Eucharist will sacrament in Kahon or Barakrisman on our dinner. There is a deeper one. I think on basic Onisha at diocese. As na Eucharistia dị ngozi bụ sacrament nke na-ebute n'onwe ya n'ezie ahụ na ọbara na mkpụrụ obi n'ịbụ Chukwu nke dị na Yesu Kristi nke na-anọ n'ụdị achịcha na mmanya. Amen. That the Eucharist is the sacrament of the real body and blood of Christ, his soul and divinity under the appearances of bread and wine. So even though you receive the communion and it looks like white bread, it is not bread you're eating. You're eating the body of Christ. And even though you drink that wine, it looks like wine. You are not drinking wine. You are drinking the blood of Jesus Christ.
Jesus Kristi na the Gospel of St. John chapter 6 verse 55. Also, for my body is real food and my blood is real drink. So when you look at it, it looks like real food. And when you look at that chalice, it looks like real drink. But he's saying it is not that. And that's why St. Paul in 1 Corinthians chapter 11, he paid attention to that. Also, what I received from the Lord and which I handed over to you. Paul was not there at the Last Supper, but he understood it as a tradition received from the Lord through the apostles. Yeah, there were the words of the consecration as we have read out today. Yeah, you see Paul in 1 Corinthians chapter 11 verse 28. Yes, therefore, anyone who has to receive has to examine himself and see if he is worthy before he receives. Verse 29, yes, not doing this brings condemnation to the person who has received. Yeah, going verse 30. Yes, that is why some of you are weak and ill and some have already died. Amen? That was Paul, who was not there the Last Supper. But after his conversion, in Acts chapter 9, he had become a real believer in Jesus Christ. That he will spend many chapters in the scriptures correcting the ills in the celebration of the Eucharist. So, my dear brothers and sisters, move for the nature, the depth of the Eucharist. Man, I do see, if this miracle has been given to us, why do people shop around, going from one place to the other? And some people in their lifetime have up to 10 churches already. And the man asks, who are you looking for? Jesus Christ? Which brand of Jesus are you looking for? Which brand? Now you can see Jesus Christ whom you encounter whenever you come to Mass. It means that you don't believe in what you're celebrating. When you prepare for the Mass, it becomes an encounter. Oh yeah, also, if you want something from the Mass, then you must put something into the Mass. If you're a church, first, you didn't prepare by going through the readings. You didn't pray before the Mass. For God to dispose you, if you are late. And in the late in our life, if you are late, then during collection you don't put anything. This is a sacrifice. Or get the coins. This is for during the week. Get you your coins. Or give you $1. Manitra Pana does it or the more you give, the more you receive. Amen? Why are they leading? But they are leading the congregation. It doesn't mean that they are the only people to sing. From there. So into new way, the more the merrier. That's what it is. Oh no, remember what harvest time. Because almost everyone was joining. Bishop Emeka said, it's good to have this experience with you. Amen? Amen. Do we value that? Yeah, we know what it's Kristi. And I am a instead of the look among some. Either way, you won't catch Chineke. Ni no mind were the woke Chineke. Ka I got the maka inata Jesu Kristi no reason. Ka ọ ga-abụkwanụ anyị ga-amata ya sọsọ n'ụwa. Kama mgbe ahụ Jesu ga-abụ iko ahụ n'alaeze, anyị ga-esoro ya gụọ ya site na Kristi onye nwe anyị. Udo dịrị unu. Ekpem n'otu Chineke. Onye nwere igwe
Umanana Kristi Chukwu nyere anyị nwa ya Jesu enye anyị onwe ya ka Eucharistia dị ngọzi. Ọ bụ na emere anyị ihe dị otu a, o nweghị ihe gara ya ahụ imere anyị. Ya mere ka anyị were okwukwe ka anyị na-ekpere ndị kwara n'ugwu a maka mkpa anyị dịgasị iche iche na nka ndị yọrọ ka anyị cheta ha n'ekpere. Ka anyị kpee ekpere. Ka anyị
ndị otu Kristi niile ndị ejiri ahụ na ọbara nke Kristi zụjie nri afọ ka ha nwee ike gaa n'elu ụwa kwusaa maka amara na ịhụnanya nke Chineke n'ebe ndị nọ na mba nọ. Anyị arịọ gị onye nwanyị ka anyị kpee ekpere maka ndị ọchịchị ka ha gbasie mbọ ike hụ na n'ime obodo nke akụ na ụba jupụtara na onweghị ndị a hapụrụ ka ha gara ọnụ nọrọ n'uju na ahụhụ n'ọnọdụ ọbụla. Anyị arịọ gị onye nwanyị maka ndị nọ n'agụụ na akpịrị kpọ nkụ n'oge ọbụla, ndị na-enweghị olileanya ọbụla inweta ihe oriri ma ihe ọṅụṅụ, ka enwee ike ji amara nke Chineke si jụọ ha ya afọ. Anyị arịọ gị onye nwanyị ndị na-agbasi mbọ ike iwepụta nri nke anyị ga-ekewadote nri anyị, nakwa ndị na-akọ ọrụ ugbo na ndị njem na-abụ ndị na-agbasi mbọ ike ịkọpụta ihe oriri ndị a, ndị na-eshi ya na ndị ọzọ niile na-ere nri na-eme ka nri ike zuo ọhaneze ọnụ, ka onye nwe anyị gosi amara ya. Anyị arịọ onye nwe anyị ka anyị kpee ekpere maka ndị a na-agbasi mbọ ike ịhụ na ndị na-enweghị ike isoro anyị ebe a chụọ na rie aja nke anyị na-eketa ebe o rutubere ha aka. Anyị arịọ gị onye nwe anyị ka anyị kpee maka ndị rịọrọ ga-ezute ha n'ụzọ Kristi na mmasị nke taa, ka Chineke dị amara ya mezuoro anyị uche ha. Anyị arịọ gị onye nwe anyị let us have our private intentions. Ọsọpụrụ Chineke nke igwe ndị agha, Chukwu nke igwe, ụmụ gị abịala n'ihu gị n'ụbọchị tata. Anyị na-ekele gị maka ịhọrọ anyị ka anyị bụrụ ụmụ gị site na baptizim nke emere anyị. Anyị na-ekele gị na anyị bụ ndị otu ezinụlọ gị bụ nzukọ Katọlik. Anyị na-ekele gị maka Eucharistia dị ngọzi, nri ndị ije iji na-agba anyị ume na njem anyị ịbịa n'eluigwe. Anyị na-arịọ gị Chineke ka anyị gbaghara anyị mmehie ọbụla ndị ga-eme ka anyị ghara iketa na oriri nke a. Anyị na-asị gị nara onyinye àjà nke niile anyị na-enye gị taa, bụrụ ayọ niile ndị a anyị butere n'ihu gị, were ụdị ebere ahụ nke mere gị ji zite nwa gị ka ọ bịa n'ụwa nke a bịa nwụọ ọnwụ n'ihi anyị, nke mere o ji nye onwe ya na Eucharistia dị ngọzi iji wee na-agba anyị ume. Were ebere ahụ leda anya n'ebe anyị nọ ma mere anyị ebere, ma mezuoro anyị ihe ndị a anyị rịọrọ gị n'ihi na anyị na-ayọ n'aha otu Kristi ahụ onye nwe anyị.
Amen. Praise the Lord. Hallelujah. Jesus, onye nwe anyị nna dị obiọma biko were ebere nye nsụkwago onyinye nke ịdịkọ n'otu n'udo. Ọ bụ ihe ndị a ka a na-egosipụta n'ụzọ dị omimi na onyinye ndị a anyị na-ebinyere gị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Melite n'obi elu.
na ncheta nke ya. Ka anyị site n'ịnata ọchịchọ ndụ na emume nke ya dị nsọ, gosi ọnwụ ya ruo mgbe ọ ga-abịaghachi ọzọ. N'ihi nke ha, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe, na-echebubeghị oge niile n'ukwe na ekwe. Ịdị nsọ ezi dị mmanụ bụrụ isi iyi nke adị nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka ihe onyinye ndị akụkọ ndị kwupụtara na mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya na ngwa ọgwụ were achịcha ka ọ na-enye ekele nyewa ya nye gị ụmụazụ ya na-asị, nara m nke a rie ya ụrụ niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Otu ahụkwa ka o si mee otu akwa ka o siri mee mgbe e richara nri anyasị. Ọ bụrụ iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye gị ụmụazụ ya na-asị, nara m nke a bụrụ ya ụmụ niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi ime mmadụ nke wee gbaghara njọ ya. Na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe, anyị na-ekwusa ọnwụ gị, na-ekwupụta mbilite n'ọnwụ gị, o dịmanụ wee ruo mgbe ị gara abịa. Dịmanụ ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị gụnyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ịgụnyere anyị na ndị kwụsịrị ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekwukọba ọnụ site na mmụọ nsọ.
Gị gwanụ cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya, ya na akwa okwu anyị bụ Francis na bishọp anyị bụ Alberto na ndị echiri echi niile. Chetakwazị ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ ụra were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka i mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstụl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa tụ ụwa keta ebe ndụ ebighị ebi, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esoja bụ Kristi, ma esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụwa niile. Anyị were ebere n'ụmụ onye nzọpụta anyị kụziri anyị, were gọkwuwe Chukwu nna. Nzọpụta anyị na-arịọ gị osepụrụkwa ma ajọ ihe niile, were nye udo n'oge nta anyị, site n'ihe aka ebere gị, ka nzọpụta anyị na-ajọ oge niile. Anyị were gbalanwu nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi gị, onye nzọpụta anyị, Yesu Kristi. Udo ka mma hapụrụ unu, udo nke nna mmeri unu. Elekwala anya na ndụ anyị na mma, lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye gị udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị
ebebe, ebebe. Udo ngọzebụrụkwa dịrị unu mgbe niile. Nwatụrụ nke Chukwu, onye na-eleta afọ njọ nke ụwa, mere anyị ebere. Nwatụrụ nke Chukwu, onye na-eleta afọ njọ nke ụwa, mere anyị ebere. Nwatụrụ nke Chukwu, onye na-eleta afọ njọ nke ụwa, mere anyị ebere. Lee nwatụrụ nke Chukwu, lee Jesu Kristi, onye na-eleta afọ njọ nke ụwa. Anyị dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ahụ Kristi.
Anyị rịọ arịrịọ onye nwe anyị isitela n'ọrịrị ahụ na ọbara gị nke ajọ oke ọnụ anyị na-anata n'ụwa a, na-egosi anyị akara nke ịdị ụtọ gị. Biko mee ka anyị jupụta na aṅụrị gị ebighị ebi nke bụ Chukwu nke gị, onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Ọtụtụ dịrị Yesu. Achọrọ m iji ohere a kelee mmadụ niile na mbọ anyị gbara na harvest anyị mere n'oge gara aga. Just to thank everyone for the roles we played during the harvest, especially our young people. There were some of our young people, there were some of them who helped in putting up the tents. And even on the day of the celebration, they were here helping us throughout. So we want to appreciate them. I am Bishop Mwagara, I didn't disappointed at all. He told me he enjoyed every bit of it. And you could see he wanted to experience it. The length of time he spent with us there at the tent. So, in fact, say after that one, I can and something is playing out today. I don't know when they're turning on him, when they're turning on us. Why? Right from the beginning. Right from the beginning, I was trying to see, and then I can get closer. When we come to church, we are come to encounter God. The nearer we are, the more interesting it becomes. So, Makamposo, I enjoy a video. I thank you for coming to church, Makavia Mass. I think I can take a little marker. I'm going to try and have they behave themselves. So that shows that parents wrong her performance. I will also I thought I had also. Man, I have like I have told them I had told them with the hand America. So I know remember. And I do more very well. Na ezinụlọ ebiandụ ezinụlọ. So I'm asking to go to onye ọbụla. And onye na-emebere anyị harvest, you still have a time to do that. Then ndị zụrụ ihe, I don't know why now, so just earlier, as soon as you can. And the faster we are with that, the faster the blessing comes. So, Chukwu nyere anyị aka na mbọ niile anyị na-agba to succeed in America. That ụmụaka anyị ndị na-graduate na ndị ka graduate gụrụ we thank God for you. There will be time to recognize you. So we thank God for the accomplishments you have recorded already. And you know this is a land of opportunity. We continue to shoot higher and higher. Amen? Amen.
we can never be at the foot of the mountain. On the top. Because over there, everyone will see you. So don't be running. Otito dịrị na Jesu. Nke a bụ ọmụmụ ọkwa nke ụka. Fada anyị na-ekelekwa otu isi wee kelee ndị kọmuniti anyị maka emume harvest anyị mere. Onye isi anyị zikwa m ozi si m kelee ụnụ otu ụzọ wee gwa m. Mana fada anyị ekele na nkele karịa na mma atụnyerezi ọnụ na nke a n'ọkụ mma na onye isi anyị sikwa zitere ozi gbasara ya. Nke ọzọ ọ sịkwa m mee ka anyị mara na bishọp dị na ejelu na ndị kọmuniti anyị dị well represented, so daalụ ndị ga-anọ. Father's Day bụ ụka ọzọ anyị aka ebe a. So onye ọbụla kwadobe akwadobe maka na ọ bụ anyị ji asị ndị nna anyị fada alụ onye isi anyị wee sịkwa m gwa ụnụ ka anyị jiri ya bụ Father's Day na-abịa kelee fada anyị ụnụ amadị famili sọọsọ onye ọbụla gwa na ya ezinụlọ ọbụla nke abụọ nke kọmuniti na-eme na anyị nwa na onwe anyị ịgwa anyị otu o si wee metụ anyị obi ka anyị kelee fada anyị ote n'ọrụ ala anyị ọrụ onwe onye ọha pụrụ ebe onwe onye ọha pụrụ ebe o wee bụrụ ya naghị ma nne na nna ya bụrụ ụmụnne ya bụrụ ụmụ ya. Nke ọzọ agbasa ụka ụmụ nwaanyị na ụmụ nwoke ụnụ nwere nzukọ ka n'elekere 6 nke mgbede a. Ndị ụka kabụsa announcement nke ụka ebe a ife gbasara idenye aha maka ife ọmụmụ registration maka religious education na-ebido, so onye ọbụla onye nabanya nwere bulletin bụọ ya maka na ebe ahụ ka ezigbo ife gbasara information gbasara registration dị ya. Nke ọzọkwa anyị na-asị onye ọbụla gbanyite na emume Immaculate Heart of Mary ya bụ Saturday June 12 ụka ebido 7:30 wee sị Maria dị asọ gabara anyị. O nwekwara ife ọzọ ndị parish anyị na-ebido maka ezinụlọ ọ bụ tụsọ nwoke maọbụ tụsọ nwaanyị na-ele anya n'ezinụlọ ahụ maka na ha ma na n'osiri ike mbụ ịchịkọta ezinụlọ ebe otu onye na-abụ ọrụ mmadụ na o wee sị ndị ọdụ otu a ọdụ mmetụ m n'obi gị onye ndị abịa ka na o nwere nnukwu nzukọ mitin ha ya na-eme na onyonyo nke igwe na ya bụ nzukọ ebido na ọnwa dị na 23 wee ruo na ọnwa itenaanị dị na 13. Ọspa na information na bulletin ozugbo na ọtụtụ dịrị Jesu. I also want to use this opportunity to appreciate all those who are here for the first time and some of our parishioners. Can we appreciate them, please? Now, those for birthdays and anniversaries for this, and I'm sure we may say we are so used to Mama Madalena, but she's always here with us.
and she comes before any other Igbo to set up things for us to have our mass. So, now we are I love you. I'm a man for enyemaka anyị dị n'afọ Onyenwe anyị. Nna Chike dịla onye ebere, ụmụ gị abịago n'ihu gị n'ụbọchị taa. Anyị na-ana ụkwụ gị n'ihi na egbochi anyị, agwapụ gị onweghị ihe anyị pụrụ ime. Na ụmụ odibo gị ndị a dị ndụ n'ụbọchị taa bụ n'ihi ịchọrọ ka ha dịrị. Chukwu, anyị na-asị gị ka ha na-eme mmemme ọmụmụ ha na agbamakwụkwọ ha, ka ị gaa n'ihu na-echekwawa ha, na-achụpụrụ ha nsogbu dị iche iche. Ekwekwala ka atụmatụ onye iro rute ha. Dịwanụ ka onye ọbụla ga-eme ihe ọjọọ ka ọ ghara ịgara ya n'ihu. Anyị na-asị gị kpuchie ha n'ọbara nke dị ụkpọrọ nke dị na Jesu Kristi, ka ha na-apụ na-abata ka ndị mmụọ ozi gị na-eso ha. Nye ha ahụ ike, mee ka ha sie ike na mkpụrụ obi. Nyekwa ha amara ha ga-eji na-efesi gị ike, ma na nzukọ, ma na ezinụlọ, ma n'ime obodo, ma ebe ha na-arụ ọrụ. Ka mgbe dị otu a n'afọ na-abịa abịa, ka ha jirikwa ahụ ike bịa nara gị ngọzi maka nchekwa nke ichekwara ha site na Kristi Onyenwe anyị. Ka Chukwu Chike nlegọzi ma chekwawa unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. To you. Happy birthday to you. Happy birthday, brothers, to you. Happy birthday to you. Tupu anyị edena mma tupu anyị mara mma oge niile, o nwere ihe fọdụ kwuru maka ụmụ anyị. Chọọ ka m lụtụ ya aka maka ife arụzi m ụmụazị ndị kọrọ m mekụrụ omume hafi, mana enwezighị ụmụaka ụmụ ikorobịa anyị na ha zụrụ ụmụazị ụmụ ikorobịa ha bụ eweziga ha nsogbu aka dọrọzi ya, mana mbido bụ na ngwụcha ha bịara the day before set ya up bịakwa ka anyị mechara baza bring everything down. So na ife na-ekwu ụfọdụ mgbe emeghere Paris anyị emezi obere pati because of ha kwụsị and ife ji ekwu etu a bụ etu a o nwere ya nna ndị etu a na Chicago aka akpa amụ ya, mana nwere ife a na-eme n'ụlọ ụka na-anya. This boy ọ na-arụ ọrụ is an engineer, ọ na-arụ ọrụ mana nwere ife a na-eme na mana Igbo cultural ọ na-eme enugbe emere ọ na-abịa, mana just few months ago ọ na-ala ije exactly Nigeria a na-eme ọchọ degolo ọchọ leba na-eme biznes anya ọbụla na-eme. Ọ ga-ego n'akụkụ ndị na-arụ ife ọmụmụ osisi ya ọmụ na uche ahụ ebe mgbe ahụ oji isi ọmụmụ ọmụmụ ya diọkpara nna ọmụmụ akpara ya nye ihe na Fraịde ya gara aga. Ịbịa fụ ife ndị mmadụ na-ekwu maka this boy, ị na-amụ nda nwa ọnwa m obodo a osisi bịa because ọsọ ndị ahụ na be anyị na-eme ngwa, mana nwa didn't miss a beat. He did not miss a beat. So n'ọdụ mkpa na anyị meghere obi anyị meghe ozi anyị ghọta na ụmụazị bụ ụmụazị, ụmụikorobịa ụmụikorobịa a ga-eme ihe ha kwesịrị ime. Anyị na-eme anya mee ụzọ na ọha afụfe anyị na-eme ha abata abata afụfe anyị na-eme ọ bụrụ nke ụmụakwụkwọ n'ilo nke ahụ mgbe ochie kịta anyị na-eme ha na-emebe mkpọta ha na ya na-eme mkpọta ka anyị na-emefe anyị na-eme ọdụ na mkpa ọzọ dịka nwanne ọnụ mmadụ ekwunyere a na-eme n'ekwusa
Because you go, and I never this year, but I last year at all. So this year, obviously, I made Zoom visa. And I made a virtual, and we want the next one, and then some Maradina with our fund. I got that from June 25th, and the last week, just like the regular week, the last weekend in June. The 25th, 26th, and 27th, just 25th and 26th, really. So, I need to get WhatsApp, now, one and two, okay. Go down about for them, because then when the youth, and when I go back when the youth, when this year, I actually doing. So, I said that organization for our party, only send down in all the forums signing on the media. You want to come here, the forum and I said, there, that one. And you put the money in the marina. I'll be finding it. At least it's like about before. This is the opportunity to see how we start. Oh, you see, you can. It's a very blessing. Onye nwanyị banyere Turn around because I'm going to them. Where's the thing? Oh.